Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ Orie ritere anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị na akakaka anyị amaghị, jijiji anyị amaghị. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome, ọhịa m kwuru. Asị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwu ya ọhịa m kwuru. Asị m onye si na akwa ya ma champama ya bara nke ya. Asị m onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Asị m ihe anyị eri bịa, ihe eri ya bịanwụ na. Asịkwasị m na anyị ga-asụ ka afịa, anyị amana ka afịa. Onye chụba anyị ya daa. Asị m onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye gị ihe anyị na-eme nwe isi. Ise. Abụkwa m onye nke gị Ugochi Tubelu Oraifite, nwa Adama anyị na-agbụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala Temple Oraifite, Anambra steeti. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. Asị na ọmaka ga-emere nwoke mere nwaanyị, mekwaziere ndị enyi anyị niile, ndị anyị na-arụrụ ọrụ na ndị kụrụ mbamba na tempụl anyị, nakwazi ndị na-eburu mmụọ anyị ji alụ ọrụ anụ dị iche iche, na ndị ọzọkwa ndị na-eche ihu na East wee na-elota Ugochi Tubelu ọdịnala tempụl, na-ayọkwazi ayọ ka ha na-eketa oke na ọfọ na aja niile anyị na-achụ kwa ụbọchị na ya bụ tempụl. Na-agọkwazi ọfọ ogologo ndụ, ihe akụ akụ na ihe enwe enwe n'isi ndị enyi m ndị na-abụ ha nweta ozi a eshigharị ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere anyị niile. Ise. Abịa n'ụbọchị tata ka m kọwaa ụfọdụ ihe. O nwere ụfọdụ ajụjụ mmadụ jụrụ m na sendịrị meseji na WhatsApp. Wee sị na mma like ka nza anya bụ ajụjụ, wee kọwakwa ihe m kwesịrị ịkọwa n'ụbọchị taa bụ uru na ihe gbasara ọzọ taịtụl n'ọdịnala Igbo. Ya ihe na-achọ ịkọwa na ya bụ onwe onye jụrụ m sị gbasara the Almighty Father, ndị oyibo kpọrọ God. N'onu Igbo anyị kpọrọ ya Chukwu Okike, mana ka mkpụrụ afọ a n'isi, maka na ụfọdụ ihe na-abụ akpa afọ ụfọdụ shọtụọ ya, o lose the value, as in the meaning. Example, ọ bụrụ na ịkpọ anyị batara nna like ịkpa afọ ụfọdụ akpụrụ omi ya n'isi. Example, ịfụ mmadụ kpọọ mmadụ nke iru, ịfụ na ọ dị meaningless, mana ihe ya ebe ka o nwee meaning wụda ka nke iru, ka nke dị n'ihu n'ọnya nwaka, ịghọtara ya. Mana ịkpọ nke iru, ịfụrụ ya. Now, ọ bụrụ na akpọ alụsị kpọrọ ya n'isi bụ alụkwụsị, onwere alụsị ọbụla na-asọpọtụ ihe ọjọọ, onwere alụsị ọbụla na-asọpọtụ gị gbuwe mmadụ ma ọ gị je duru nwunye mmadụ ibe gị, ghọtara ya. Mmụọ ọbụla ehibere, mmụọ ọbụla for a purpose. O nwere mmụọ ehibelu maka ihi na ndị agha Abam mgbe gburugburu na-awakpo obodo dị etu a, ehiwe mmụọ dị etu a ka ọ na-echekwa obodo. Nwee nke bụ na mmụọ na-enye ọmụmụ n'ihe akụ akụ n'ihe enwe enwe. Nwere ike ọ bụrụ oge ụgani enwe feminine, ọnwụ adị, ụkọ adị, wee hiwe mmụọ dị etu a, kpọtuo mmụọ dị etu a ka ọ na-enye, na-egbo mkpa dị etu a, ka ọ ga-ada akpọkie ka ihe ọma dị etu a na-eme. Na be nna m mgbe gburugburu o nwere mmụọ ụfọdụ edebelụ. Ọ bara uru ije gụwa na nke a na, mana ihe nche ịkọwa ya bụ ka ịghọta ihe ị kwesịrị ịghọta. Ka hapụ nke ahụ ụbọchị ọdụbọchị m ekuzi gbasara alụsị ka nkụzie maka ya. Mana ihe m chọrọ ịkọwa tata bụ alụkwụsị bụ alụsị, for short alụsị, mana alụkwụsị. Then abịa na Chukwu Okike Abịama, ihe ndị mmadụ na-akpọ ọkụ ya, mana ịkpọrọ ihe n'isi bụ Chukwu Okike Abịamaghị. Chukwu Okike Abịamaghị, meaning that onwero the God Almighty, the movable mover, the
unmovable mover. Yeah. Chukwu okike pụrụ ime ihe niile. O nwere shape or form. Ndị ụka ọbịa mgbe anyị nọ n'ụka ọbịa enwere ike sere ofe agadi nwoke nwere afọ ọnụ white. Asụ nọ nna dị ebe nọ God the Father. Ịghọtara ya? Chukwu okike ndị nna anyị ji ọbụ ya Chukwu okike abịa amaghị bụ o nwere onye bụ mmadụ ga-ekwu na-etu a ka oyiyi Chukwu dị. Ihe ndị ụka ọbịa mere ọwụ imagination. O nwere onye ga-asị n'ụdị a ka nna dị ebe the creator of the whole universe nọ n'ụdị a ka ọ dị. Ihe niile bidoro na ya. O nwere ihe ọbụla dị n'okike ụwa abụrụ n'ime ekosipụta. So he has the symbol of every creature, both man and woman, in him. Omimi, onwere mbido, onwere njedebe, ịghọtara ya? Onwere ka anyị esi wee mmadụ ga-esi wee comprehend onye a na-ekwu maka ya, maka na onye pụrụ ime ihe niile. So onwere onye ga-asị na n'ụdị a ka ọ dị, and n'ọnọzu ebe niile, ịghọtara ya? Ịma confine ya n'ọsọ na Chukwu nọ n'eluigwe. Chukwu okike a nọ n'ebe niile, ọ nọkwu n'ikuku anyị na-eku, ịghọtara ya? Maka na ewezuga ikuku a mmadụ ana ịfụna ya. So na Chukwu nọ n'ihe niile. So chụọ ya na mmiri ọ na-echụọ ya na ikuku ọ na ebe ọ nwere ịchọ ya. So ọ ya ka o ji bụrụ omnipresent God, that is nọ n'ebe niile. So dị afọ o nwere onye nwere ike isi n'oyiyi a ka ọ dị ma ọ n'oyiyi ya. Onye ka ndị nna nna anyị ha, because of na nghọta ndị nna nna anyị ha bụ na Chukwu a pụrụ ime ihe niile, and o nwere onye ga-asị n'oyiyi etu a ka ọ dị. Maka onye na nwere ike ije ka abụrụ wee n'ime eji etu ndị ụka ọbịa si eme, so na God the Father ọ bụrụ eziokwu. Chukwu enwere oyiyi, ọmmụọ. Ọnya ka anyị ndị ọdịnala ji asị na anyị na-agọ mmụọ, ịghọtara ya? Na anyị na-agọ mmụọ, daizi ị na-enwe ego ọnụ, ego ahịa a na-ekwu ọnya ka ndị ụka kpọrọ prayer, ịghọtara? Ikwubi okwu kwuo etu o si dịrị gị, ndị ụka kpọrọ ya prayer, ndị ọdịnala kpọọ ya ịgọ. Da ka ekwubi okwu, then ka a gọziere ekwubisi okwu wee nye onye ahụ bụ mmụọ, akpọ ya ịgọ mmụọ, ịghọtara ya? So akpọ onye ọgọ mmụọ nwe aṅụrị, ịghọtara ya? Maka na Chukwu ka ị na-efe, ọ mmụọ ka ị na-efe. Na ịghọta gị kpatara eji akpọ Chukwu okike abịa amaghị, mana akpọbiri efọsọt akpọ Chukwu okike abịa ama. Ma Chukwu okike a na nwere onye ya asị na ihe nwazienụ na mbido na njedebe ya, ịghọtara ya? Mgbe ndị ụka ọbịa bịara, ha bịara fụ na ndị be anyị ma buru Chukwu ukwu a, na anyị nweburu Chukwu. Akwụwago m ụbọchị m wee kọwaa the strategy na mgbe ndị ụka ọbịa, based on my research, bụ na mgbe ha bịaburu na 18th century bịa ka abịa convert ya ndị be anyị, ha succeedro. Ndị be anyị wee gwa ha mmadụ na-ebu egwu eje na be onye na-elebe egwu, na anyị nweburu Chu nke ukwu before ha abịa. So ha bịa ka agwa ndị mmadụ n'onwu maka chi nke ndị mba ọzọ bụ chi ha, ndị Gentiles. Ndị nna nna anyị ha reject ya. Ha wee je change strategy, bịawazie ọzọ wee buru ụlọ akwụkwọ, buru ụlọ ọgwụ, na-abịa with Caritas, as in chịtacha akwa anyị eyiwesị ndị be anyị, maka oge odi ndezi anwa aka nwee ndị na-agba ọtọ, chịtacha akwa na-agwa ndị be anyị na-abịa n'ụlọ ọgwụ na-anara ọgwụ mgbochi, then were ụlọ akwụkwọ bịazie. Mana ebe ha si wee gazie bụ na ha bịaji na-agwa ndị nna nna anyị ha site na ụmụ ụnụ n'ụlọ akwụkwọ ka ha mmadụ ka esi agụ, ka esi ede, ifo the strategy na ndị ka e wee na-anapụta ndị ọcha okwu bụ ndị na-achị anyị. Ndị nna nna anyị ha na obiọma ha wee ziga ụmụ ha ka ha jee mmadụ ka esi agụ, ka esi ede. Ndị a wee were nkụzi ndị ụka ọbịa wee tinye n'ime school syllabus, curriculum. Na-izi abịazie n'ụlọ akwụkwọ enwe ụbọchị eji ekuzi maka okpukpere ha, ifuru ebe ha si wee ri ndị be anyị ọrụ. Ịbịazie mgbe a na-ekụziri gị na o nwere onye wu Chukwu ha, ịghọtago? Mgbe ahụ akọwara m sị m na onye wụ katikist ụjọ ọzọ, onye na-akụzi katikizm, na-akụzi nkụzi nke okwukwe, ihe omenala. Na onye ọ ga-emezi iwu ụbọchị Mọnde, kene ndị bịara ụka ụbọchị ụka, ọ bụrụ na ị bịara enyeghị obere punishment, jee tụtụ ahịhịa, jee sụọ ahịhịa, ịghọtago? Ị na ọda ka ụfọdụ ndị mmadụ ghara inweta ụdị punishment ya nwa,
ha bịawazie bidozie bịawa ụka ọbịa ịma ihe ndị a mere ma akọrọ gị akọ na-esimoru ihe ha mere bụ na ọha bịazie ha gwa gị na nna gị jee gbuo anụ n'okwu ana ga-eri na ịghọtara ya na anụ agọrọ arụsị ụmụazị wee bido nupụwere nne na nna isi onye nna ya na-akpọzi nwa m bịa na-eke esi eme ọsị mba na ihe agọrọ na arụsị nwatakịrị enupụ nne na nna isi wee so ndị ụka ọbịa ifuru ebe esi wee nwee briji so ndị nna nna anyị enwe ozi ike ịkọwatara ụmụ ndị nna anyị ha etu esi eme enwezie dị briji nna nlekọta akpọkọta ụmụ ya ọ bụrụ na ụmụ ya abịarọzi obicha ndị ọ nabanụ ụfọdụ amụrụzi ebe ọdụ ọmụmụ dị na ngwuru nọ ụfọdụ amụrụzi ebe ihe niile dị na ngwuru nọ ebe ndị a na-enye ndị ichie ihe asafụsi ebe niile kpọtọkọ everywhere gịnị wee na-emezi mpịawa azụ wee bido na ezinụlọ dị iche iche mana ịhazi ihe dị na ngwuru wechiata ya azụ ịgba na-akụ ọtanụ ịmakọ mgbe bụrụ gboo mgbe anwa a na-eje ụlọ ọgwụ ọrụ nwaanyị na-ahụrụ ofe mụrụ nwaanyị nwa debe ọmụọ nwa nwoke eje n'ọdọ ọmụmụ denye gbuoro ọdọ ọmụmụ nwoke ọba ọmụọ nwaanyị je gbuorie nnekwu mana ihe na-achịkọwara gị efu n'ebe gapụ dị jebezie ụka nupụ eze nne na nna isi dị afọ enwezieda kọt ụfọdụ nna nna ha enweozi proper handover to the nna our fathers ịfụrụ ya adịm ekwuzi our generation adịsi obe ọya batara afụfụ ụfọdụ famili onwe famili mma kịta amụọ nwa nwoke ọ nwụrụ amụọ nwaanyị ọ nọrụ kedu ihe na-achọ ime ebe anwa o rie egbe obere oge ọ sachapụ ife a na-eme na nkịtị nwanne kwee famili ya pụta ọ bụrụ ọnwụ ike ịghọtara ịgba nkịtị ị ga-anọ na-ekele mmadụ ndị mmadụ ejupụta na gracia chighata ihe njisi ndị mmadụ ata n'ọdịnala bụ na ọdịnala dị homogeneous to ya species ị na-ekpe to ya race tawares ị na-ekpe ekpere ya forefathers ga na-aba akị gị mana mgbe ị debere ụka ọbịa ị nwere onye na-aba akị gị na mmụọ senti onye nwa gwara kpọọ ọgwụ senti nna nna mmadụ ịghọtara ya nke akwụsị so mana ihe ọzọ nchọrọ nji wee maka ya bịa n'ụbọchị taa bụ ka m kọwara ụnụ gbasara ichi ọzọ ihe nji wee sị ndị mmadụ chiwa ọzọ na ọzọ amaka ọzọ bụ onye nze ịghọtara onye chiri ọzọ ọ eziokwu na ndị ụka bịaziri sị ka ha chiwa ọzọ ndị ụka ihe ụfọdụ ndị mmadụ ji eje ụka bụ na ụka ga-eme gị sị gị na mmehie ọbụla imelụ ị na-idere ịkpụ alụ ịdị na-egoro nwanne gị ije gwa ụkọchukwu sị a na-emere m nke ọsị okpe nna nọ n'eluigwe ekene mmadụ ugboro ịtọ na-agbagharịgo gị ịghọtago mana ọ bụrụ mgbe gburugburu ịdị na nwanne gị je kpụọ alụ ịghọtara ya ịdị na nwunye mmadụ imere alụ so ndị mmadụ chọrọ ebe ọ ga-adịrị ha mfe ha wee nuwe n'ụka ọbịa mana ị bụrụ ezigbote onye ọdịnala na-asọ nsọ adị m ekwu onye chiri ọzọ na-eje ụka ị na-aghọrị onwe gị ịghọtago ị bụrụ ezigbote onye ọdịnala chi ọzọ bụ ihe mara mma ị ga-enwe nsọ abụ na-agwa ndị mmadụ gbara ịje nwunye mmadụ ọ na-eme mmadụ taatị ọ na-emekwu mmadụ ụbịam maka mgbe ihe otitie ya bịa ya ma ebe ihe na-eme isi ị na-ejegharị ekpere from ministry to ministry zere ịgwọ ọgwụ isi ka ije gwọ ọgwụ ka ikechie mmadụ ibe gị onye ji mmadụ na ji onwe ya na ime ọ na mgbe a na-ekechi mmadụ ibe gị na ife anyị na ọma adịra ya mma na ọ ga na-eme rise and fall na biznes ya ga-eti echi nke gị ga-etikwa ịmarọ maka na aka iji atụ mmadụ nke ọzọ na-atụ gị nwa ịghọtara ya all law of nature. Now ihe ị ga na-eme asị onye ọdịnala na-achụ àjà nwanne na-achụ àjà aja na-ebupụ mmehie aja na-ebupụ nsogbu dị iche iche onye bata jee na gụọ akwụkwọ Leviticus bido na 1 to end a na-agwa ha na-achụ àjà kpata na Abraham ji wee na-achụrụ chi àjà ịghọtara na-achụ àjà dibịa ka mbụ adị m agwọ ọgwụ ihe m na-achụ ụba àjà ihe ọma na-achụrụ ndị mmadụ àjà ndị ha na chi ha dọrọ na mma I will align them with their chi appease their chi chụọrụ chi ha àjà ka ihe ọma mebe ndị gbakụdoro ihe na-eme na ngwuru ha aja azụ I will appeal for them chụọrụ mmụọ nọ na ngwuru ha àjà ka ha hapụ maka ihe ọma bido mewere ha ịchụ àjà ka m na-achụ ịghọtago nwanne na-achụ àjà na-acha na ịchụ àjà na-emepe ọnụ ụzọ na-emepe ọnụ ụzọ akụ na ụba ihe akụ na ihe enwe ị na-achụ àjà ịmakọ na nwere àjà a na-akpọ àjà ogologo ụzọ iwe onye na-agba n'ogologo ụzọ ị kwesịrị ịda achụ àjà ịdago àjà na-ebupụ many things ịgbaji na nkịtị so
ihe ndị wee kwubi ewu iburu ezigbo onye ọzọ ihe ama na ị ga-enwe ana okwu ana na be gị, maka ụbọchị anyị echighị ọzọ na ihe ejegbu ewu anyị ejegbu na okwu ana, ịghọtara ya. So nwere ihe dị ka ọzọ ụka ha na-akọwara gị, kama onye ahụ je mechazie ọgbachekwa n'ụlọ ụka je na-aghọrị onwe si na o jere kamas nghọrị onwe. Mana ihe na-achọ ịkọwara ụnụ maka ndị enyi m maka ọzọ na-akwado ichi. Yes, the dead have been confirmed. Ọ n'ụzọ ụka na-abịanụ, Sunday a na-abịanụ, ọ dị ka afọ Sunday a na-abịanụ. Yes, ka ọ ga-adị wee mee na ngwurube m na Oraifite. Nke a bụgoro the first stage, ya bụ nke a na-echiri ụmụnna maka na a na-akpọ ya ibu ego ọzọ. Nke a bụ ụmụnna maka na ọzọ o dipendịrị etu obodo si echi. Obodo majority na-echi ichi ọzọ na-ebidogoro na ụmụnna, mana ị gazie mmadụ ka ndị be unu si echi. Like nke a na-eme Sunday a na-abịanụ, nke a na-echiri ụmụnna, butere ụmụnna nye ha nke ha, nye ha ewu dị ya ma ego ọzọ dị na ya na-ebu mee mmemme dị na ya. Ka bụ stage 1 ọpa Sunday then eme m nke a na-agba itu ugo. Nke anwa karịziri ụmụnna. Enweziri ndị ọzọ gasị ga-esi aka na Oraifite wee bịa, ndị ga-abịa wee tụọ m ugo, sị aka m etu ugo, ị ma na ichuzugo n'ọzọ. Ụbọchị ahụ ka mma agba njata n'ụkwụ. O nwere ihe a na-akpọ njata, ya bụ eriri a na-agba n'ụkwụ, maka na ọzọ ndị be anyị na-echi, ọzọ ụmụnna ma ọnụkụ anyị na-echi bụ ọzọ Ezeani. Anyị na-agba eriri n'ụkwụ, ọ nnukwu ọzọ ka ọ bụ. Dịka ịkọwara gbasara ọzọ nnukwu ọzọ ka dị more expensive karịa ụmụ obere ọzọ gasị. O nwere obodo na-echigasị ọzọ dị iche iche like ọzọ Dara and the rest of them, mana ọzọ Ezeani dị more ka gala ọnụ. Ka etu m esikọwara ya dịka eleman bụ na mgbe njata ahụ a na-agbanyeghị n'ụkwụ nwere mmemme dị iche a na-emeri ya. Ihe chiọkpa anọ dị involve, ọkụkọ dịgasị ya ma ihe ndị ọzọ, yatago. So o mere ya ọka dị more expensive maka dat njata anwa eriri ahụ onye ọzọ agba n'ụkwụ. So ọ nnukwu ọzọ ka my clan na-echi na ndị onye maka anyị na-echi na anyị ebido echi eme nke anyị eme na ụmụnna Sunday na-abịa ọpa Sunday then etuzie m ugo. Mgbe anyị fụ na kapụ m echenji eto red, kapụ a mgbu n'isi ewu nke okoronu. Mgbe anyị fụzie na kapụ mmadụ egbuzi ewu nke na-acha mmemme, then abụbụ ugo adịkwuo na ya, ịghọtara ya. Ịma na onye ahụ echizuo ọzọ. Nke ahụ nke na-awọ gachazie, then mmesịa nke a dị second stage a, ịma na m echizugo ọzọ n'ọdịnala Igbo na Oraifite. Then sometime in December, because my birthday is coming on December 1. Ịghọtara ya. Achọrọ m that December 1 ka m gbazie ọfala ọzọ, ịghọtalụ. And that December 1 project m chọrọ ibidonu, ụlọ m chọrọ ibido ịlụ, achọrọ m by December 1 ka a na-emepie. Yes, that day ga-abụ 3 in 1. A ga na-emepe ụlọ, name my birthday celebration, then now gba ọfala ọzọ 3 in 1. That's keep the date December 1. Site n'ike Chukwu Okike Abịama is my project and I work towards it. So ihe nna ya ọbụla na ife ọma ga-emere nwoke mere nwaanyị. Ịbụrụ onye Igbo ka anyị chighata n'ọdịnala Igbo, chiwekwa ọzọ na chighata n'obodo nna gị, na ruo be nna gị jee jụọ ese onye nwe onye isi ọzọ ka ọ gwa nke unu si echi na be unu. Maka nke mbụ na ichi ọzọ o meghe anya eruo ana n'ọdịnala Igbo, ịghọtara ya. By then ihe amara na na-adụ ana ngwuru, mara ngosi ụfọdụ ihe ị ga na-emenụ. Nwa ụbọchị iji egburu mmụọ anụ, ị na-asọnụ nsọnụ, sọbanụ nsọ ka unu towe ogologo ndụ nọwa ogologo ndụ. Mana onye siri na ya echi mana ọ chọrọ ịsọ nsọ ogbuo onwe ya ojewe, ịghọtara ya. So mana ịsọ nsọ dị mkpa maka ndụ ogologo. Ọzọ amaka. Hapụ ihe ndị ụka nwere ike ịgwa gị, ọ dị ka asị na ọzọ bụ ihe ọjọọ. Ndị be anyị ji wee kwụsị ichi ọzọ. O nwere ihe ọjọọ dị na ya. Ka anyị chigatanụ, ka anyị mebe na chighata n'ọdịnala Igbo na ọ bụ ọzọ bụ a prestige title.
ka nkwụsị ebe a ka aja hụ vidio ghara ito nnukwu ogologo. Ọgwụkwa na ụbọchị a ga-eme ya like na Sọnde next Sọnde, mma ejikwa opportunity a wee gaa ọrụ ndị enyi m niile ọfọ ka ifeọma meere ha, ka ifeọma m na-abịa n'ụzọ m ka ọ bịakwa na nke ndị enyi m, bịakwara ndị enyi m ndị na-anụ olu m all over the world. My prayer bụ na-akpọku ndị nna nna anyị ha, na-asị ka ngọzi niile ga-eso na anya bụ mmemme ichi ọzọ a na-eme ka o rute onye enyi m ọbụla, onye ọbụla na-anụ olu m, ma ndị na-anụ olu m share the video. Asị m na ngọzi Chukwu Okike ga-erute unu niile. Ise onye chụwa unu ya daa, onye sị unu nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Asị m na ihe ọma ga-emere unu, ọchịchị obi unu niile anwa na ọ ga-emezu. Ise etu a nsi gụọ ya taa bụ Orie ka nsi agụ ya n'Afọ, gụọ ya na Nkwọ, gụọ ya na Eke, afịa na-anọ ụbọchị na-anọ. Ise o nwekwa ajụjụ ị nwere ịjụ m n'ihe a m kọwara taa, maọbụ ihe ị chọrọ ịma, maọbụ ihe ị chọrọ ịmata n'ihe m kụzigoro gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, sendịalụ m meseji na WhatsApp 0805 7837672. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Echefukwara na anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ya gazienụ ọfọ.